Dalụkwanụ. Biko gee ntị ọfụma, wụcha ntị gị ọfụma. Pay a very good attention na this video. Maka gịnị? A lot of things ga on na this video. And a lot of things ka ị ga-ama ka ị ga-eji wee correct na this video. Before ngaba n'iru, onye nna n'one n'ụbọchị nke tata bụ MAP eziokwu bụ ndụ 1. Now, n'ụkpụrụ ụbọchị mkpọnye izu ụka gara aga ọ mkpụrụ ụbọchị one ma ole gara aga, anyị nụrụ ife melu na Edo steeti. One ndị ugwu ndị na-egbu mmadụ ya na ndị na-atọrọ mmadụ n'obodo ndị Edo steeti ya na obodo Nigeria niile, one aka ji wee kpalụfa na Uromi na Edo steeti. E wee gbuo fa. After ka egbuchee fa, anyị fụ how the 19 northern state njue say that na ha ma akwe n'ogbugbu ahụ. Now, ha chọrọ ibulu agha wee butelu ndị Edo steeti. Nkwe mmadụ niile ndị ọnụfa na-elu n'okwu na anya bụ Nigeria mbidoli condemn a very good action ndị Uromi take. Now, ka mụ na gị na-ekwu ife a, aka na-achị Edo steeti mbụ Edo steeti gọvanọ wee were ọsọ wele ije wee gawa na obodo ndị ugwu wee jee pay ife a na-akpọ condolence visit to Kano state government. Wee nyekwa ndị ugwu ndị ahụ egbu family ha 500,000 naira in compensation. Mazikwa ndị police wee jee mee more than 14 people arrest n'Uromi ndị asị na ha nwee connection to the ogbugbu ndị egburu ndị ahụ na-egbu mmadụ. Now, unu n'anya n'ife niile a, ụjọ ka ndị aka na-achị Edo steeti nji wee mee ife niile a. Ụjọ gịnị? Ụjọ ihe agwa ndị ugwu ya akpaso ha. Ụjọ ka ndị ugwu wee yara retaliate. Mana ofife nchọkunu mata bụ na that very action that governor take ama abụkwa ndị ugwu retaliate na that very ogbugbu egbu ụmụ nwanne ha. Na gịnị ka anyị mụta n'ife niile aga n'izu ụka ole ma ole gara aga na Edo steeti? Ife anyị mụta dị bụ na ọ bụrụ na ndị ugwu aka na-achị ndị ugwu gba nkịtị, ọ na ndị ugwu na onwefa ejikọtara aka ọnụ wee pụta ka ha nụ ọgụ wee gbachitela ụmụ nwanne ha egbu, eke sweep under carpet. Na webetie na ife na-eme n'ala Igbo na ha mufu n'Enugu steeti ya na Ebonyi steeti, ndị Fulani egbugo more than 300 to 400 people na this very state. Ndị ka egburu ndị ha mufu n'Enugu steeti enwere ife ndị Anambra me, ndị Anambra banye n'ụlọ. Ọ gbasara na ndị Enugu ka egbu na n'Enugu ọbụla n'obodo m mesisi Anambra gawa protest n'Enugu na ndị Enugu ka egbu olutebe na be anyị. Ndị Abia steeti gba nkịtị, ndị Fulani nọrọ ka n'obodo anyị ọnọ ndị Enugu ka ọnọ. Ndị Imo steeti gba nkịtị, anyị olutebe obodo anyị. Ndị Ebonyi steeti gba nkịtị, o wee mechie wee ruo Ebonyi steeti wee mee ha egbukwa ha. Now, ka ogbugbu niile anya na mmebi na-emebi ọlụ ugbo ndị be anyị kọrọ akọ, everything ebe ọ bụ na ndị be anyị kọrọ akpụ na ede na ọka na ji emebie. Enwere onye ọ gbasara, onwere onye na-ekwu okwu. Maka gịnị? O mee na Anambra steeti, ndị Enugu agụpụ onwe ha na Anambra asị gị na Anambra. Now, mana ogbugbu anụ wee gburu ndị ugwu n'Uromi, ndị Jigawa asịlọ gị na onye Kano ha pụtafọ ọgwụ a, ha chọrọ ịma onye steeti ebe ọ bụ. Ndị Kano achọrọ ịma onye ebe ha bụ, ha pụtafọ dị ọgwụ. Ndị Katsina pụtafọ dị ọgwụ, ha chọrọ ịma onye ebe ndị be ha ahụ steeti ebe o si. Ndị Gombe na ndị ebe niile ọ dị ho 19 steeti ndị na north pụta n'igwe. Onya kpatalụ the governors and the aka na-achị Edo steeti nju were ụjọ wee jee mee ihe niile a o mee. Now, wee na-asị unu, ọ bụrụ na ndị Igbo na-ege egbu more than 100 people n'Enugu steeti, ndị Igbo niile nwere ike ịpụta n'igwe wee sị mba na ọ bụrụ na ha ma nọ na be ha wee nọpịa mkpụrụ amụ, na ha ma nọ na mmiri ncha bụ afọ anya, na ha ma nọ n'ụlọ mmiri ama ọnọkọrọ nkwụ wee pụta n'igwe wee sị that na ndị Fulani anụwa gbulu our brothers from Ihamufu na Ebonyi steeti
na ndị governors ga-ejidelili ha, na ọ bụrụ na ejidere ha na ihe niile bụ Fulani nọ n'ala Igbo ga-akwapụ ụlọ anyị n'ala Igbo, na ọ bụrụ na ejidere ụfa na ebe ọ bụ na afụrụ onye Fulani na ga-ezigara ya ndị ancestor ha, na ga-eme ife na-eme ndị ori, wee nupụta n'igwe wee sị na kama ife dị ọna nupụta n'igwe si na ife dị ịbụa na ofu ga-emelili. Then ndị oru mbụ ndị akpọrọ gọvanọ mbụ oru to ndị ugwu ga-apụta ịbịa kwechie ha. Ndị mbasis ajụ si na the only thing ha chọrọ ịnụ kịta bụ the Fulani ahụ na-egbu our people, na-emebi our crops, na-ejidego ha. Na ọ bụrụ na ejidere ya, ọ bụrụ na ọgụ ya adasị ịda, ọ bụ na ivalue our own, ọdụ unu ka ọ na ya ma nweta justice for ndị ahụ Igbo, mana ya emelie, mana ọ dịbeghị late. Mgbe na-akpọkwa unu niile kịta na-asị the hour is now, n'ọkịta na-eme ya ka the whole ala Igbo niile enwere dịka steeti. Ndị ugwu ma na Kano steeti bụ artificial, Jigawa is artificial, Katsina is artificial, Gombe and the rest bụ artificial. Ha fụrụ onwe ha si ndị ugwu, the Fulani or Hausa nke ha kpọrọ onwe ha. Gịnị na-abụ anyị ifụ onwe anyị as ndị Igbo hapụ ihe Enugu asị, Imo asị, Anambra asị, and Abia asị, and Ebonyi asị, malụ na ihe anyị bụbu ndị Igbo na ihe steeti a bụ artificial ka ọwụ na ọ bụghị bụ bandịrị anyị, wee nupụta na ndị ga-anụ ọgụ anụnwa bụ ndị Igbo ahụ na-egbu. Ọbụla ọgụ anụnwa adịla our politicians. This is not a fight for our politicians. This is not a fight for our traditional rulers. This is the fight of the masses, the Ndi Igbo, the whole village. This is our fight. Ọ bụ na ị ga-abịa together malifa na-akpọ ijikọ aka ọnụ na ndị Igbo na-ekwu okwu si na anyụkọ mamịrị ọnụ ọgbọ ofu na igwe bụ ike anyị ji agụ nzogbu enyi mba enyi. Ọ bụ na anyị emela ife this point of time, ife a na-eme na Benue ga-abụ mkpori egwu n'ihe ga-eme na be anyị. Maka gịnị? Na ọ na-ejiwe na-egbuzi anyị kịta. Unu n'anya kịta ifu na onye ọbụla chọrọ igbu onye Fulani uju abịa onye ahụ. Gịnị ka ụjọ ji abịa gị n'ahụ ma ị chọọ ime gị na Fulani chọọ ime ihe? Maka gịnị? Na ndị be ha ga-abịa ọgụ, mana onye chọọ ime ndị Igbo ife o mee ya because na ọ ma na ndị be anyị ama apụta ọgụ. Ọ bụ na anyị chọọ ka anyị nwee respect n'obodo ụmụ anụmanụ anụ ekenyala n'ime, bụ soso ofu ife ka anyị ga-eme iji ka aka ọnụ na-agba ọgụ nwanne. Once mee n'Enugu steeti, ndị Anambra, ndị Ebonyi, ndị Imo, ndị Abịa ekejiri gawa die gaa nụọ dị ọgụ. O mee na Anambra onye ọbụla abịa efu ndị Igbo nwee ọnụ. Kịta nụwa ndị Igbo ka bụ ụsụ, ndị ofe mmanụ ka anyị nwee ọnụ, ndị ugwu ka anyị nwee ọnụ, ndị mụnụ ndị nke mba ofe mmiri jikọkwara aka ọnụ karịa onwe anyị, karịa anyị nwa. Nya kpatara na ime ama onye ijo ihe ịga scot free. Gịnị na-abụ ndị Igbo apụtana see that na the whole Fulani nọ n'ala Igbo ga-apụ na anyị ga-akwụsị ile ife anụ efi n'ala Igbo? Gịnị na-abụ anyị etinyere band na anụ efi in order to have a self-respect, to defend godo onwe anyị, nweta godo onwe anyị? Gbadluza chebili the war ga-abụzi between anyị nwa na the governors, ndị oru anụ akpọ governors ya na ndị oru anụ akpọ traditional rulers. Ọ bụ na anyị emelie ka anyị ghara ịtụ anya na ndị dịka Obi Kubana ga-apụta bịa mee nya. Those people cannot do it. Ateze n'Okpo cannot do it. E-money cannot do it. Enekwa n'anya na adịsi yeye British unu na-akpọ celebrity na ha ga-apụta ga-eme. Ndị ga-eme bụ ndị agha na-emebi ihe ha na obodo, ndị agha na-egbu ọnụ a ga-eme. Then ọ bụ na aka na-achị anyị chọzie ka enwe solution, ha eje kpụta ndị ahụ na-emebi anyị, ha emekizie law, anyị wa ga-force ha imeki law. Ọ bụ anyị nwa ka ọ dịrị ịnapụta ndị gọvanọs anyị na ndị senatọs anyị mbụ oru n'aka ndị ugwu. Anyị nwa ka ọ dịrị ịzọpụta ha. Ọ bụla ha nwa ga-azọpụta anyị because na ha nwa bụrụgo oru ejiuzie ha nwa wee makpudo anyị na anyị. Ọ bụ na anyị binyite anya ma aga ha ntị, anya forcezie ha mee ihe ha kwesịrị ime, all by force ka anyị ga-eji wee pushuo ha ime the right thing. Ọ na-akịta ifo na ndị ugwu cheta mgbe Atiku tweeted
condemn all the ogbugbu egburu Deborah Samuel ifo ka ndị ube ha ji wee chịtachinyerie ha force onye delete anya ọ na-aka ọ dịrị anyị nwee force ndị ọnụ ndị aghọta na ha bụ gọvanọs anyị iji wee kwụrụ n'ụkwụ ha ma ọ bụrụ na anyị emelie anyị ga-awọ ụchụcha dịlụ ndị ugwu wọlụ ụchụcha dịlụ ndị Yoruba wọlụkwa ụchụcha dịlụ ndị ofe mmiri anyị aka na-ekwute okwu Igbo president ihe anyị n'obodo bụ ka ama ma ya zọpụta ka anyị zọpụtagodo onwe anyị n'ala anyị anyị ga-anọzi na be nna anyị ga-anọzi na be anyị n'ọpịa mkpụrụ amụ o jogburu denesi gbuo nkakwụ na ndị Igbo na-agbazi ọsọ na be nnafa ndị Igbo bụ n'ugwu bụ ụsụ ụjọ na-atụ ha na ha bi n'ugwu maka gịnị ememe anything ndị Igbo bizi n'ala Igbo na-atụkwụzi ụjọ ka ezi ebe anyị ga-anọzi wee nwezie dị moral ndị Igbo ka anyị jiri n'ehihie wee chụọ ewu ojii bifo chi ejie ọgụ anụnwa bụ anyị nwa ga-amịa and ọ bụrụ na ya pụtalụ wee jikọ aka ọnụ wee close ebe niile ntile nweta solution ka anyị ghara ịbụ ndị nzuzu na-ahapụ nna yalụ ndụ wee kpa akụ maka na ịyalụ ndụ wee kpa akụ onye ile lie anya at this point of time ka akụ yali bụ ka anyị yali value business more than our life. Because at this point, we are now valuing our business more than our life. And end of the day, we will lose the boat. But if we value life more than business, we will get the two. Gini kanji maka we na-ekwu ife a. Kita bụ ugbu a bụ oge. Ka anyị jiri anyị ite n'ọtọ. Enye ma n'anya na ndị gọvanọs anyị ma ndị ọnụwa na-eru n'okwu ga-anụ ọgụ a. Ndị ga-anụ ya bụ ndị ahụ ife a na-eme. Let all the villages nọ n'ala Igbo come together and unite for this very one mission, which is ịchụpụ ndị Fulani. Ịchụpụ ndị Fulani ya enye anyị freedom. Most of you amaghọ ịchụpụ Fulani na ịkwụsị ogbugbu anụ a ihe ọ ga-apụta. And ọ bụrụ na anyị bigie efu na other states ndị ebe Fulani a na-eme ihe dị ọna ga-ajoin anyị ka ọ bụla anyị nwa bidoro ya ọgwụ chakọrọ m n'ọnụ aka m bụ nwanne unu nwoke MAP eziokwu bụ ndụ 1 ndewonu echefukwana na this platform bụ a citadel for knowledge and we will say the truth without fear of favor eziokwu ka anyị na-ekwu eziokwu Chineke ndewonu.